Sini ndewonu ndị Igbo be anyị. Ndewonu ndị Igbo be anyị. Si ekene m unu. Ekene m unu. Taa anyị ga-agụ ite naanị. Kwuonu 9 ite naanị. 9 ite naanị. 9 ite naanị. 9 ite naanị. Ite naanị nwere afọ 3 n'Igbo. Onye maara sekọnd afa nke itoolu. Iteghete. Iteghete. Wow! Kedu afọ ọzọ? Itoolu. Kwuo itoolu. 9 nwere afọ 3 n'Igbo. Ọ na-aza ite naanị, na-azakwa itoolu, na-azakwa iteghete. Nya iducha na papa nnekwu n'olu n'ọfụma ka ihe na-achọzi papa nnekwu. So 9 dị unique. O nwere afọ 3. So taa anyị ga-agụ ya. Anyị ga-agụ ya ọnụ n'Igbo. Ngwa na-emechiche ka m gụọ ọnụ. Ngwanụ kedu nne ya bụ isi kat? Kedu afọ ya n'Igbo? Nwamba. Unu maara ya. Kwuo n'aka. Kwuonu nwamba. Buusu nwamba. Ifuru ya. Chelika m ngwolu unu ya. Try to spot 9 cards. Find the 9 sticker and place it on the square below. Then trace the dots and practice papa nnekwu n'ọnụ nwayọ. Practice writing number 9. Ka ihe bụ dot n'Igbo? Dot. Ka ihe bụ dot n'Igbo? Kwuonu kpọm. Ka ihe bụ dot? Kwuonu kpọm. Kwuonu kpọm. Ka ihe bụ 9 n'Igbo? Iteghete. Iteghete. Ite naanị. Itoolu. Kwuonu iteghete. Ite naanị. Itoolu. Ngwa gụọnụ ihe n'Igbo. Gụọnụ nwamba niile ọnụ. Chelu Adaobi gaa. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. Kwuo n'aka. Kpam. Ngwa cheli. Oke nwa gụọ. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, iteghete. Kwuo n'aka. Papa nnekwu kwuo aka. Kpam iyo. Ngwa gidigba nwa gụọ. 1. Gụọ ya n'Igbo. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Wow! Kwụpụ n'aka. Kpam. Ngwa papa nnekwu si na ọ ga-agụ nne ochie. Ngwa gụọ. Kwuo 1, 2. Ị ga-agụ onwe gị. Ngwa 3. Yes. 4. 5. Yes. 6. 7. 8. Na 8. Wow! Ite naanị iri. Kwuolu nwa aka na o metelie. Wow! Go. Ngwa anyị agụgo n'ite naanị taa. Mbọsị ọzọ anyị gụọ ili. Anyị ga na ngwa kwuo nnọnwụ na aka unu metelie. Kpam iyo. Siri ka emesịa. Emesịa. Ngwa.